Ze dike ọgbacha na ndị obi ọdịnala niile ekene m unu maka na tata bụ nnukwute ụbọchị mgbe ewetara invitation anyị bịa ebughị m n'obi na ihe ga-adị nnukwu otu a mana ka m batara ofu igwe mmadụ anya mmiri gbalụ m ebere m akwa ọnwụ akwa gịnị akwa ọnwụ maka ncheta 2019 bidoro Ozioma Chineke cheta ụdị buutu ndị be anyị na-agba m ụdị ọna na-akọ m mepee WhatsApp m nwafọ Igbo si na moto ga-egbu m na ezinụlọ m ga-ata afụfụ mana ihe na-enye m obi aṅụrị taa bụ Ezeaku ka dị ndụ ezinụlọ m ka na-aga n'ilu na-ekwuzi anya ọ bụrụ na ezinụlọ ọdịnala niile na omenala niile na-aga n'ilu ihe nchọrọ ịgwa ndị Igbo bụ oge akara ka elugo ihe akwụkwọ asị ndị ụka ọbịa kwuru end time ọ enwebe ihe a kedu ihe bụ end time? End time bụ mgbe ọgwụ asị dị na Genesis to Revelation ga-abịa na njedebe ọ enwebe gịnị end time and the hour has come. Na mbụ ụfọdụ n'ime anyị mara ihe bụ ọdịnala ihe bụ omenala Igbo ihe ọ bụ n'asụsụ Igbo people's way of life ụdị ndị na-eli ụdị ekike eji mara ndị ka ndị si anụ di na nwunye ụdị asụsụ ndị na-asụ ka ndị si ekpere chi kelefa Chineke na-abịa okesi obodo kere afọ ya tinye obodo n'asụsụ a na-asụ ọ bụghị mmadụ na-achọpụta afa chi kele obodo ọ Chukwu na-abụ were aka o meela onwe ya afa n'asụsụ ndị a na-eme gịnị na-asụ maka na ụfọdụ n'ime anyị amụnyere n'ụka ọbịa tolitere chee nọ ndị ọcha wetara anyị Chineke ọ ka anyị tolitezi fụwa alụ na okwu asị na agwa ọjọọ ndị ụka ọbịa na-akpa anyị wee jụba ajụjụ ọ bụrụ na tupu nwa onye ọcha bịa ebe a 400 years ago na ndị mbụ na ndị egede ndị anyị ji ọbara ha dị ndụ ndị amụtara anya mara gị ya na-akpọ Chineke na-aba anyị afa dịka Chukwu Ebuka anyị na-aza afa dịka Ngozi Chukwu enwe obodo na-akpa Arọ Chukwu na ụmụ Chukwu ọ bụ eziokwu nwaanyị ọcha bịara gị ma 277 si gị yọọ na ị ga-eme gịnị na ị ga-ayọta chọọ na ị ga-eme gịnị na ị ga-achọta gị ịkụ aka n'ọnụ ụzọ ga-eme gịnị ga-emeghe ihe a bụ power of mental slavery mgbe aka kụnyere gị the power of poverty mgbe aka ewepụrụ gị ike na ebube ndị nna nna gị ji egwa gị sị gị na aka aja aja na-ebute gịnị ọrụ mmanụ o wee bụrụ na agụụ bịa abụọ ndị ọcha ka wee sị kedu ihe anyị ga-eme ka anyị jenereti ego wee dozie ebe anyị wee nye ụmụnna anyị nri dozie ya na be anyị ka wee sị ka anyị gaa na ndị ojii obodo Afrịka ka anyị jee zuru nne na nna ha n'oru bịara ehere and they did it. Ofiro ebe afọ anyị na-ayaruo taa ndị Portuguese ndị Italy ndị Rome ndị England ndị France ha wee mechie ya bụ meeting ha sị na ha ga-eje n'Afrịka zuru nne na nna ndị Afrịka zuru ụmụ okorobịa were ihe mọsọ ha dị ka afịa weliva create resources ha wee were ụgbọ mmiri akpọ Jizọs ụgbọ mmiri akpọ Jizọs of gịnị Lubeck onye ya mere na ada akụziri ụmụaka ihe history na school ha wee bịa ebe a wee welu chen welu mma were egbe kpụrụ nne na nna anyị for complete 400 good years rape ụmụ nwaanyị anyị welu ụmụaka mụrụ ọfụrụ feed crocodiles bịa otu abụọ kege na Okafọ chen n'ọrụ n'obodo akpọ Liverpool City today in England ekoteche ha n'ụdọ kpọsa ha akpọsa a na-egwe ha ọnụ
apụtara na-asị how much si gị £1. Onye mere anyị ji asịrị ndị ọcha taa ndị oyibo abụrụ an Igbo language, ọ bụrụkwa an English language. Ọ bụ asụsụ anyị mụtara n'aka ndị ọcha. Onye Igbo chọọ ịbụ onye ọcha, afọ ya abịa nwa bekee. Ọ mgbe a na-abịa ezuru nne na nna ha, afụ na ndị Igbo dị ike dị mbụba na anyị dị ike ọrụ, abịazi igo ndị ochie ajụwa gị ayụ oyibo ma ị bụ onye Igbo. I need oyibo. Ma ị bụ onye gịnị Igbo, ya chọrọ onye gịnị Igbo. Emezie ya ndị be ya na-eme gịnị, akpọwazie ha oyibo. Na nchịkọta, ndị a wee bịazuru nne na nna ya eleche wee chietezi azụ uti Baịbụl. Gịnị bụrụ ọ bụla Baịbụl bụrụ ịba anyị ime gịnị ibulu ọ na-anyị gị. O wee chietezi azụ, ndị obodo nne na nna chietezi azụ uti Baịbụl gwazi anyị nwe na anyị bụ ndị mmehie, na anyị bụ gịnị ndị mmehie. For that na God na Satan na Baịbụl na-anụ ọgụ. God anọnwụrụ Satan ike, God achụtuo ya n'ala. Wee bịazie gwa m na gị ji egbuo Satan, ma ọ bụrụ na ya egburu ya nọ na-arụ ụra ọkụ mmụọ. Ụmụnne m, kedu onye ya ebu ụzọ ji ọkụ mmụọ? Ọ God of Bible, God of gịnị Bible. Asị m ndị be anyị, omenala Igbo ga-adị, ọdịnala Igbo ga-adị, ọ dị ga-adị n'aha Chukwu okike abịa abụ. Eziaku Ejiofo, Ozioma nnukwu izizi.